Ndewo ụmụaka. Hello kids, welcome to Learning Igbo with Asụsụ Igbo Ga-adị. Today we are going to learn some basic Igbo words. We are going to learn some basic Igbo words today. Are you ready? Ị dị njikere? If you're ready, clap your hands and say yes. Ọ bụrụ na ị dị njikere, kụọ aka gị si ee, adị m njikere. Let's start with greetings. Greetings. Ekele in Igbo. Ekele, greetings. English. Ekele, Igbo. Ndewo. Ndewo. In English, hello. In Igbo, ndewo. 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 In English, hello. In Igbo, ndewo. Ndewo. The next one will be good morning. Good morning in English. In Igbo, ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Good morning in English. In Igbo, ụtụtụ ọma. Ụtụtụ ọma. The next will be good afternoon. Ehihie ọma. Ehihie ọma. Ehihie ọma. Ehihie ọma. Ehihie ọma. That is good afternoon. Good evening. Mgbede ọma. Mgbede ọma. Mgbede ọma. Good evening. Mgbede ọma. Good evening. Mgbede ọma. Good night. Ka chi fo. Good night. Ka chi fo. Ka chi fo. Ka chi fo. That is good night. Ka chi fo. Great job. Can you say ụtụtụ ọma? Ụtụtụ ọma. That means good morning. Now let's talk about family. Repeat after me. Family. Ezinụlọ. In English, family. In Igbo, ezinụlọ. Let's talk about our family. Ezinụlọ. The first will be nna. In English, father. Father. Igbo, nna. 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 Next will be mother. Mother in English. In Igbo, nne, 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 nne. Next will be brother. Brother. Nwanne nwoke. Nwanne nwoke, brother in English. Brother in Igbo, nwanne nwoke. Nwanne nwoke. Nwanne nwoke. Next will be sister. In English, sister. In Igbo, nwanne nwanyị. Nwanne nwanyị. Nwanne nwanyị. Nwanne nwanyị. In English, sister. In Igbo, nwanne nwanyị. Next will be nwa. Nwa. Nwa, that is in Igbo. In English, baby. Baby. Nwa in Igbo. Nwa. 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 Say it. Nwa. In English, baby. Now can you say nne? Nne. That is mother. Awesome. Now let's look around. What can we see? Let's name them in Igbo language. Asụsụ Igbo ga-adị. Let's look around and name what we can see around us. Are you ready? Ị dị njikere? Let's go. Akwụkwọ, akwụkwọ, that is book, book. Akwụkwọ, book in English. Akwụkwọ, book. Akwụkwọ. Pen, pen, mkpịsị odee. Pen, mkpịsị odee. In English, pen. In Igbo, mkpịsị odee, mkpịsị odee. That is pen. Next will be chair. In English, chair. In Igbo, oche, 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 oche. That is chair. Next will be shoe, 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 akpụkpọ ụkwụ, akpụkpọ ụkwụ. That is shoe. To say it in Igbo, akpụkpọ ụkwụ, akpụkpọ ụkwụ, shoe in Igbo. Next will be bed, bed, bed. That is bed in English. In Igbo, akwa, akwa, bed, akwa, bed, akwa, akwa. In Igbo, bed, akwa. Next will be cell phone, cell phone, cell phone, ekwentị, cell phone, ekwentị, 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 cell phone, ekwentị, cell phone. Next will be sunglasses, sunglasses, ugegbe anya. Sunglass in English. In Igbo, ugegbe anya, sunglass, ugegbe anya, ugegbe anya or enyo anya, enyo anya. Some people call it ugegbe anya, some people call it enyo anya. Next will be spoon, spoon, spoon in English. In Igbo, ngaji, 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 spoon in English. In Igbo, ngaji, ngaji. Ndewonu, ụmụaka. Can you say akwụkwọ? What is akwụkwọ in English? Let me know if you're following. Akwụkwọ, that's book. Awesome. Let's play a quick game. I say it in English, you say it in Igbo. Let's start. Are you ready? Ị dị njikere? Ka anyị bido. What is father? Nna. That's right. How about book? Akwụkwọ. Awesome. You are so smart. Ị gbanịala. Clap for yourself. Kụọrọ onwe gị aka. You have learned so much today. Say this with me. Aga m amụta Igbo. Aga m amụta Igbo. I will learn Igbo. Well done, ụmụaka. Ndewonu, ụmụaka. Ka emesịanụ.